Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ abụọ nke ndị eze. N'usoro okwu Elisha onye Chineke, Neeman manyere n'osimiri Jọdan ugboro 7 wee bụrụ onye a sachara ọrịa ekpenta. Ahụ ya bịara dị meremere ka ahụ nwatakịrị. Mgbe Neeman na ndị niile so ya lọghachiri na be Elisha, Neeman guzoro n'ihu ya were kwuo sị, "Ugbu a ka m jiri mara na enweghị Chineke ọzọ n'ụwa niile karịakwa n'ala Izrel. Biko, nara onyinye nke a n'aka nwaodibo gị." Ma Elisha zara ya sị, "N'aha Chineke dị ndụ, onye m na-agbara odibo, agaghị m ana gị ihe ọbụla." Ọ bụ ezie na Neeman rịọsiri ike, ma Elisha jụrụ ajụ. Neeman were kwuo sị, "Ebe ị na-ekweghị anara m ihe ọbụla, kwenụ ka ịkponye m aja si n'ala unu, aja ịnyịnya ibu abụọ nwere ike ibu, n'ihi na nwaodibo gị enweghị ike ịchụnyere chi ọzọ aja nsure ọkụ ma ọ bụ ụdị aja ọbụla. Ọ bụ sọ Chineke ka m ga-achụnyere aja." Okwu nke ose bụrụ ụwa. Onyenwe anyị egosila mba niile nzọpụta ya. Kweerenụ Onyenwe anyị ukwe ọhụrụ, n'ihi na ọ rụọla ọrụ ebube. Aka nri ya dị asọ ewetala nzọpụta. Onyenwe anyị egosila mba niile nzọpụta ya. Onyenwe anyị egosila nzọpụta ya. O gosila mba niile ikpe ya ziri ezi. O chetala ịhụnanya na eziokwu ya maka ụlọ Izrel. Onyenwe anyị egosila mba niile nzọpụta ya. Ụwa niile ahụ na nzọpụta nke Chukwu anyị. Ụwa niile, ṅụrịbanụ na Chineke. Tibenụ mkpu ọṅụ, kwebenụ ukwe otito. Onyenwe anyị egosila mba niile nzọpụta ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ degara Timoti. Chetakwa ozi ọma ahụ m na-ebugharị, na Jesu Kristi onye bilitere n'ọnwụ si n'agbụrụ David pụlite. Ọ bụ n'ihi ihe a ka ejiri boo m ahụhụ n'isi, nke na ekere m agbụ ka a ga-asị na arụ m mere bụ emebeghị. Mana ha enweghị ike ozi Chineke agbụ. Ọ pụtara na ana m edi ahụhụ niile a n'ihi ndị ahụtara ahụta, ka o wee bụrụ na n'oge ikpeazụ ha ga-enweta nzọpụta ahụ nọ n'ime Jesu Kristi, na otito na ebube dị ebighị ebi, nke so ya na-aga. Ihe a bụ okwukwe anyị kwesịrị ịdabere n'elu ya. Ọ bụrụ na anyị soro ya nwụọ, ọ pụtara na anyị ga-eso ya adị ndụ. Ọ bụrụ na anyị jigidesie okwukwe anyị ike ruo na ngwụcha, anyị ga-eso ya achị. Ọ bụrụ na anyị agọnarị ya, ọ ga-agọnarị anyị. Ọ bụrụ na anyị ekwesịghị ntụkwasị obi, o kwesịrị ntụkwasị obi maka na o nweghị ike ịgọnarị onwe ya. Okwu nke ose bụrụ ụwa. Ekene dịrị Chukwu. Aleluya, aleluya. Na-enyenụ ekele n'ihe niile. Nke a bụ mmasị Chineke maka unu niile n'ime Jesu Kristi. Aleluya, aleluya.